ada mwesa na mwe abia no nnekwu ibe ka ọ bụ ụfọdụ dị ime tata fa mụrụ ya mụ ụfọdụ mụrụ amụ mana abụrụ ebe ọ dị mmanwụ na-agụ onye ọbụla tụle na-ekwu ma nyanwa mụtalụ gwa ọla na eze na ọmụta anyị wee bịa ka anyị fụ ya na anyị fụrụ nwa ahụ anyị na-aga ọrụ ị na-anya anọrọ m na onye abụ onye nwa na onye abụ onye nwa nwe onye ya abụ ọbụla ọ ya abịala mana ife ọma mmadụ na-atọ m ụtọ ụbọchị amụ nwa ka agwa m na onwe ka ọ bụ eso nweta ego ọgwụ ma o ji ọbata n'ụlọ ọgwụ mere ya na-akọrọ nnekwu akụkọ ụbọchị na-atọ m ụtọ ekwesịghị m ka m nwetazikwa ego adịwakwa m mana omume m ji wee bịa mma na-agwakwa m eziokwu enwere m ụdị efe a ụfọdụ na-akpọ m na foonu ka mụ na bakpa foonu m na-arị nga ebe nwa ụfọdụ abụrụ Naijiria nọ mana mụ nọkwa ebe a bụ na
mmemme emekwa ife o kwesịrị omenala bụ eke omenala ka anyị na-eme ọ ife kwesịrị ka anyị na-eme ị na-anya efe ndị mụ na ba nọ ọ bụ ka ụwa ncha niile wee bịa ọdụ ka eji mara obodo ụdị mmadụ abịanugo saịdị ụdị ya ndị mmadụ nọ ntụ abịanugo ebe a mmadụ ka anyị meje ọrụ ugwu ụnyaahụ onye ọbụla nwekwa onye ọ bụ ya nọkwa na loka na mọnte nwa ịbụrụ ọgaranya ebụrụ be anyị nwa nọrọ n'ọka anyị mebe ife okomoko anyị nọkwa na onye ọbụla bụ ịkwọ maka na esi na mekaniki enwere onye ọ bụ ụbọchị moto onye emebi ụbọchị ahịa nwee ebe ya nwee ebe echi ije ka ịfụ na mekaniki bụ mmadụ esi na fọkụnaiza enwere onye ọ bụ taya ụgbọ n'oke ọhịa ebe akwa na fọkụnaiza bụ onye ọ bụ ghara ayọ ya biko kọmanda enwere onye ọ bụ mana ọ ya bụ ebe nsogbu n'ọhịa ọba kọmanda n'obodo adịla mmiri mmiri zobe chọba akwa na nkịtị na etubu ego mana onwe ka o si eme chọba akwa onye ọbụla onye kapịnta maka onye kapịnta wee isi onye na-asọkwu moto wee isi onye na-egboke ego na-egwu wee isi maka na ọ bụrụ na ego ma o mere akaụntụ ọfụma ibe anyị ekelekwa m onye ọbụla nwa bụ comrade President General Ọba Youth eze ụmụ okorobịa na ọba niile home and in diaspora mụ na brother bịa ka anyị kwelu one of his sons maka na ọ na-eme ọfụma onye na-eme ọfụma akwụrụ ya ife dị important abụrụ ife onye na-alụ ife dị important bụ na ife ọbụla onye na-alụ o nwee comfort na ife afọ ọ na-alụ onye nwe anyị na Chukwu okike abịa maka agọzi ya ise ife anyị na-ekwu bụ na ebe anyị zọọ ụkwụ na ngwuru a na ọ ga-ebido taa wee dịlụ ngwuru a mma nwa bụ onye nke ịtọ nọmba 3 citizen n'obodo a ebe nzọ ụkwụ wee kwubie okwu ebe a anyị zọ ụkwụ na nwa amụ ya bụ talede tapalụ anyị n'aka ọ ga-ebutere anyị ife akụ na ife enwe ọ ga na-anụ ife ndị mmụọ ya kwuru rube n'obodo ya isi ife ọbụla makarịsị na mma bụ ife ga-abụ pọshọn ya enigwe olise nke ụwa lezie anya n'efu na akwa ọbara tụle ofu odogwu ọba ji eje ife na entourage ya nọ na be 50 cent onye si na onwezi onye ọ bụ mana unu n'ezi anyị ụmụ fọ na onwe onye ọ bụ ọ bụ akarịgo egwu ife anyị na-ekwu bụ na ọ ga-adịrị ya na mma na eke dịrị ya na mma na oye dịrị ya na mma na nkwọ dịrị ya na mma na otu ọ dị akwa emegori ezigbo ife ba anyị kpọta ya to the limelight ana ọ ga-adị otu a n'afa Chukwu okike abịa ma
Bịazie na moto na ọ bụ iji ejiri m ego n'aka jidezie ma ọ bụla ya ịmara ọ bụla m ji ego na ọlọ ọga ji ego akpa ọbara tụrụ dibịa Motor.